Odebalugo, Anamwachamago, Anyaputago, Ifemebego, Emamoniu, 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 looking at Pop, whatever, Obama season. Now we there here. It's a couple of bullies, now we there here. Messi to see the weekend, now we there here. If you got the pump for I need you, I but up on the no love for man. You know got no choice. If you got the package, I need you, I but up on the belly. Security confirm, the man who do not you know, the man I mess with but over that you can find it, the man I'm dead, and I'm I hope you were on the make it go. I will share with you. I'm not those who are right. I'm not until all right. I'm done one day. But you don't know one day. because you was there, you know what I believe about. International Apia, my mere road. Oh, we got that to that country. Now, for just pass the word, my father. Now, can I do it? When I talk at Peter Obi, only boy I go ever. So, I had that 12. Yeah, federal. I have a government in my politics. So, we are not today. We will know. I met a year this year. We are not. So, here and ever today, Icheku Oraukwu. Also, you one of the stakeholder of Labour. So, where I'll be a woman, I'm going to say, I'm going to my Bobby and Gwamia who are very happy. Icheku join one of the Stakeholder of Labour. And Icheku Boyen Jiaka, Utiez Oba, among all those stakeholders who were only selling Tata. She said in very year, they go at today when they meeting. So not the anti I can I have as Oba Icheku Canada, when they mouth stakeholder. So, I don't know what the Chairman local government. Icheku, Icheku Aka, Noise Woman Marco. Anakukwa Keva. So, I think I want to Chairman, Chairman, I am Africa, as is there in Icheku card ever. So Icheku is one of the stakeholders. I'm going to never know what's in the car. I got a car over there. Here in the Kumakiabo. I see children the column. I went up and they never on the level. And that I am stakeholder, the Labour Party. When they put out the line, I don't know. Sir, Party of Labour Party. Study can go to buy a new sanitation. Sir, and those sanitation, now I have first. Sir, I make a in a joint area. I'm on a Labour Party, baseball party. Labour Party, party, Koboda, Kai, Brokana,
ihe ọbụla anyị eme na Naịjirịa ọbụla Labour anọghị ya ịma na ọ ya aga anyị wee na-ayọkwa na Chineke ya eme amara na Peter onye anyị na-agbarụ mbọ ka ọ chịgbu obodo a ndị ọya chi obodo a site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ikpemalu Eziokwu chegoro ka otu ya aka ọjị edewere ya maka ndị chairman. Ọ dị izu ama na ihe a na-eme abụrụ ihe ụmụazị. Ọ dị izu party anyhow. Yeah, federal party. Say, I see onye adigo ebe a na-echi na onye echete ya. Mana ọmazị onye a ekwu onye ahụ ya adigo na si. Ama na votu ya ya ahụ ihe onye ya adigo na si. Votu ahụ ya. Ọ ga-enwe voting card hụ ya na akpa. Ọ bụ ụdị na-agba bọọlụ. Mana before, ndị Igbo aha vote. Ọ sị ya onye votu onye echi, onye echete ya. It's important for you to you are voting. Your voting is important. Even one vote. Man will give you one vote to a gap. So yeah, like anyị na-anabata the Labour Party chairman, State Labour Party Congress. Labour Party, forward ever. Dalun. Ihe gbasara Labour Party wee na-eme na ọya karịrị etu anyị si akwado ya etu onye ọbụla sikwara enye aka wee na-aga ana m ayọ Chineke na ọ esi etu a na-aga anyị nwa na-abanyekwara na ya na ndị na-aga ya ana m ayọ Chineke na ọ ga-enye anyị arụ isi ike ọ ga-enye anyị ego anyị ga-enwe ndị ikpeazụ anyị ga-enwe mmeri ya na-ekwu na ebe ọ bụla na-ege n'ụbọchị unu ga-eje n'udo ihe anyị nọ na ya bụ ndegharị mpe na-ebido wee na-asị na Chineke ga-aga n'ihu anyị ga na-eje n'abalị wee na-asị na Chineke ga-aga Chinchin n'ọchị Icheku onye lụta Oraukwu Whatever.
ekene m unu. Oraukwu ekene m unu. Daalụnụ. Biko ebe anyị ụlagasị na ebe anyị na-eje erike onye ala sị na awọkwara ibe dị n'ala na njenje dị na ya ọrụ eziokwu njenje ebe anyị si erika njenje bịa dị anyị n'ụkwụ mana anyị kwuru na anyị abịalili nwa ọnọdụ nnukwu eme onye Ibedum the chairman Labour Party so Icheku Oraukwu ni a chọọ ịbịa gbasara anyị na party nwa ibe mere anyị abịa receive ya anyị na-achọ mmadụ a na-ezuru ezu na party nụnụ ibe nwa onye ọzọ chọọ ka anyị receive anya ebe anyị ka ọgba mbọ ụlọ anyị mebe Labour Party anyị chọọ mmadụ achọ so nya ka anyị bịakwa n'ebe a n'onye ahụ ibe anyị emegodo inye kaadị Labour Party dị abịa n'akwụkwọ ọwụ n'ọgwụlụ member of Labour Party anyị gbakwara na ịma na anyị ewe obele pati bifọ ọwụ ọtụkwa kịta ahụ onye na-adịrị obidient ebe a anyị na-ka obele pati na anyị awụ ọzọ obele pati maka na ọwụ ụlọ PDP ma ndị ọzọ asị Icheku gbagotaba n'Ọka mana anyị na-achọ mmadụ esi m bịa beghị n'ụtụtụ echi m bịa bata solu m na-eme ya anyị nọkọta kịta anyị abụ ndị pati anyị agba after February so anyị na-ekene local government chairman bịa ka ewo chairman anyị wee na-ebu ọrịa alụgo si n'ụlọ adị gba nna n'ụlọ obidient emechal campaign na-eme gịnị na-aga n'ụlọ ife anyị chọọ biko na nke ọ bụ na anyị nwe ndị Igbo enwe n'ụdị chansị anyị bụ president of the country ọbasị zik wu ibe niile owu mana olu ọkwa ka nke a wụ opportunity anyị nwere ka anyị wụrụ president akwụkwọ na akụkọ na ọkụ egwurio inu ndị Igbo to mgbe a nnekwu mụrụ ụmụ ya nye na nri ọ dịkwa ọnwụ na nnekwu mụrụ onye lere nri onye isoli eme gịnị ya na onye maala mmadụ dị ọ dị n'obodo anyị gbọọ wee sị biko sị gbasaba ozi anyị nwawo ndị Labour Party chọọ mmadụ anyị chọọ na election a anyị eme na 2003 ka ọ daawụ na anọkọta aka akụkọ ibe gbasara Labour Party na Peter Obi ife nidikwa awụrọ ife achọwụ ebe esele mmadụ nne nwa nna ọgwụkwa ndị ọzọ sekwu mmadụ na nke mana ndị a na-arị enu ebe ka na-arị mana nke anyị wụ mmadụ ịtọ nne na nna na nwa biko welene kaadị a welene ife niile a gaba n'ụlọ chairman na sekretarị mgbe nna m bịa agwa m unu si wele regista jebe n'ụlọ na-ayọ na anyị amarago na ibe gbasara politiks na anyị na-eme gịnị dị na-ayọ ayọ onye sikwere gị na ọdụ obidient mana ọ nwere kaadị yọbịa ụdị afịa n'akwụkwọ onye niile afịa n'akwụkwọ agwakwụkwọ na 50% ya ebu uturu ọdụgo kọmite so na nna ayọ unu biko Icheku ịnọrọ ya nyere ndị ọzọ anyị nabatagwa aka ba na-eme gịnị dị ba na-ebu ndị bụ unu wo ndị Oraukwu nwere mmadụ onye nwere mmadụ jee nyere aka na wọdụ ka anyị mee gịnị dị ka anyị na-akọkwana akụkọ na wọdụ a site na president Senate House of Rep House of Assembly ka anyị wezikwa ọnya na
achọrọ m taa ụrọ ụbọchị mma agụma egwu ka m anyị nwee ike jee Ogidi na nke Igwe ndị enwe meeting by 4 ebe atụọlụ ahụ ije mkpụ by 6 ekene m unu Labour Party forward ever. Labour Party forward ever. Azubike onye a bụ onye na-azụla anyị House of Assembly na Idemmili nọ. Special assistant na ndị ọzọ anyị na-ekele unu ewere iwe na anya ya nọ n'ọdụ Labour Party Oraukwu biko na enwere mmochi okwu ifugo ebe anyị eje aka nnọgide anyị ebe a na-akpọ already ọ bụrụ the first time dịka my honorable chairman si wee kwu ihe nna ya bụ obero na mụnwa because ma Peter Obi ma Victor Ume ma Uchani Okonkwo, we all need to be represented. And on what it was, just let's do our bit. We have opportunity that we've been seeking, and God has done it for us. The suffering in Nigeria, Erika, and change. And this year, next year, God has a good opportunity. You allow BBC, you need the mbolo nabo. NNI left, NNI right. Egobia from other party. Chetaipe me iso le bet right ya makaporage. Iche tarania imambu ega wabia. No opportunity had na Labour. So in a vote here need the two considerations. NNI because this is the opportunity we've been seeking for, and this is the only opportunity here put Ndibo back to equation and upon Nigeria, and this is the only opportunity here transform. So in a take a decision, in a cheta wagi wanono, in a cheta one negine waralu, in a cheta open a take on an elapa rice, in a cheta on an fuel at this moment. It was a hamba. No opportunity and ega bangwe. Ni yeso nandi aka kone mambo Nigeria de bamba because with Labour Party or Guinea new Nigeria, and that new Nigeria I ain't Chanina yes welfare and I Chanina yes will transform ya, and 2 weeks thereafter on back I to Nke State and na state I una going to pay tax in the moon. If going to case me I well I got 12,000 and Maligon in a lota oya keke ewa fuel 250 bia ku ego ne. So the opportunity you know naka and here na yo bukunti aka. So umunna mu ndi Oraukwu, we are counting on you guys ka unu megene tinye aka we gbanwe ọnọdụ Nigeria, tinye aka we gbanwe ọnọdụ Anambra State, and Chineke yenyela ya aka. Daalụnụ. Onwebugo ọkwa ọchịchị nọ bụ tupu ka the first time. Kedu ihe eme ego bụ iji wee by politics? Because of the condition of the and when I've looked at Nigeria, when the responsible people are saying away, the responsible ones are leading us, and that is what is leading us to what we are in a disarray and what situation of the country. So we need the people that will drive us, the people that knows what to do, and that is my point. That's my desire. That's why I came out. Can you appoint agenda? My point agenda, one, as a legislator, I want to use legislation to change the narrative in our youths are ravaging. The tax increment on the people is suffering, and it's killing the small businesses in Anambra. So I want to use legislation to change a lot, both the youth empowerment, the hospital,
hospital situation of the state. Kedu ihe na-agwazi ndị ọrụ ukwu dịka ịbịa ọrụ ukwu taa na ndị ide mmiri nọ? Ihe na-agwa ndị ọrụ ukwu, what I'm saying to the people of Oru is just for them to vote Labour Party from beginning to the end, because that's the only way in this situation and in this condition of Nigeria at the moment. Let them vote Labour Party all the way. President, Senate, House of Representatives, House of Assembly. That's the only way, because there will be synergy once that is done. And once more, the logo synergy, the party logo and synergy. Here, Jumal Party. Papa, Mama, Ikene. That's a family. Labour Party. For whatever. Labour Party. For whatever. For whatever. You're welcome. Hey, true. As a man of Gidi, I don't say it now. Chief Ekene Umeji. Icheku Oraukwu Eziokwu Oraukwu. I now say no, no, start about Friday, the 2nd of December 2022. Now, begging, I thought I can the Labour Party confirm again a new stakeholder of the party of Oraukwu Ward. Kelina Agwande Mother. Kelina Memetata Siwega, and begging. Memetata, I'm not expert. Because when I want to have Labour Party, because I know I chop the day you see them. I can do that stakeholders. So I want to make sure that Peter win the election, presidential election. So I can do a host and now I'm happy now state chairman, local government chairman, candidate here as a person, then really not. So I did very, very happy. So I did very, very happy. Can you motivate you to have a Labour Party? You motivate him over there. I didn't have him over there because of 2 months. When you have a choice, you're not at the best. So I believe in Peter Obi Presidential Election. So I can do second join here. Ekele na-agọzi ndị mmadụ, ndị ọgaranya nwere ego, ndị ọrụ ukwu niile maka Labour Party. Make sure people because when you go na Icheku obodo because here it will let me for I sure that people will I say him no. From the chairman na eme ọfụma kere na agwa ya na ndị executive. Chairman I try because there were some lapses in so I can join here. For other stakeholders. Some of them are guy called I'm Lagos. National Lagos. Any na I name all the power away. Panyawa, any na I name Agani. As over Akajiofo, Oraukwu. I'm making I na-asị gị nnọọ, daalụ. Icheku, chinchin nachi. Chinchin nachi na-ede anyị mma mgbọmgbọ. Icheku na-ede anyị mma mgbọmgbọ. Onye chi mere na mmadụ apụghị na ya. Onye chi mere na mmadụ apụghị na ya. With you! I'm Missy Apostle TV. Onye na-eje ebe ọ na-eme n'Oru. Tata anyị nọ na be Icheku chinchin nachi. Ikpemalu Eziokwu Oraukwu. Attack and I confirm ya stakeholder
Labour Party Oraukwu Ward. Yes, by the state chairman and the other executive. Even Idemili North chairman is here and he's executive. House of Assembly candidate is here.